Kende gị na ife so emechi ma ife a ka nna achụ. So mụ nwere onye ọzọ so mụ. Oke kisine. Ọgụ ka anyị na-anọ. Gị na Chima na-anọ. Kpọmkpọmkpọm onye na-akụ ọ bụ nwaada Asusuigboamaka na-akụ. Ụmụnne m eburu ngwuchie n'ụbọchị nke taa. Ihe m jiri wee bịa n'oge dịka oge a bụ maka nwata nwoke nke jiri aka odo wee kụgbuo ọga ya na nwa abọyị gburu ọga ya. Ihe a mere n'abalị one ma one gara aga, mana tupu m gaa n'iru ọ ga-amasịkene m ka ịnene ihe onyonyo a ọ bụrụ na ị nenesia ya ana m echigata ka ị na-enenekwa biko nwanne m tinyere m aka ebe a na-etinye aka, denyekwa ihe ebe a na-ede edemede ma tụsakwanye m ozi ka ọ gbazuo ọnụ ma kabakwa ahụ sonyere m na ebe isi wee na-enene m. Anọkwa m na ngalaba nlekọta mmadụ media nke a kpọrọ YouTube, Facebook, Instagram nakwa TikTok. Ọ bụrụ na ị nenesia biko ka ime ihe ndị kwesịrị ime na nke oyibo kpọrọ follow, like, comment and share. Ngwa gaa n'iru na ihe onyonyo a ana m echigata itinyetụ obere nke nwere ike ikwu. Ọ bata wee sie rice. We sue the rice so we jom came in a masa refer. We watch your pit. Or jom all ka nna ajụ. We watch your pit. We mamola. Me una listen now. Come as him lao. Na-esi abroda biko ada makwanụ m ụla na ntị na-egbu m mgbu. So we si m ine popo we makọta m ọzọ. We wezie m na we no work. We will lose cause we na-apịazi m na-apịa m ihe na-apịa m iwe wezie m. We will akoda we pịa akoda ọ bụrụ. Ọ na-ene gị anya pịa ya aka odo n'isi etu a. Ọ na-ene gị anya like this weta aka odo pịa ka ọ gbakọtara azụ. Pịa aka odo na what happened? Ọ na-akụ m the thing Joe na-enegharị anya. So suddenly we will be akodo we pịa. Ebe a ka pịa gị. Ka ọ n'ebe a ka ọ n'azụ. N'akụkụ. N'akụkụ etu a. Pịazie anya dị aka odo. Ọsọ igbu nya mma ka ọ aka odo a ka akodo ka mpịa. Mpịa n'one. What is not your boss? Bịa n'iri. Can you be vulture? You are a chopper. You don't see him. Chop him. No. Vulture. Chop him. Vulture. Chop him. Let's go. Your guy can't go to come. You come back, you say do cry because of Ya ụmụnne m unu afụ n'aka nyanwụ ihe si wee mee unu afụgo ka o si wee gbata wee kwụrụ na chi jiri ehihie wee jie. Ihe a bụ nwata nwoke ọga ya sịrị gịnị mere na ịsabeghị efere, naanị na ịsabeghị efere. O wee were ihe nnupụ isi na ileda mmadụ anya na-ebute. Nwata nwoke sinyere osikapa n'ọkụ kwesịrị ije saa efere, ọdọ nọrụzie na-echekwa ka a sie ya saa efere n'ihi na o nwego agwa ọjọọ, o nwego mmụọ ya n'ime na taa na ọ ga-egbu ọga ya maka na ọ na onweghị ihe na-akụrụ ya egwu ọ ya eje ịbụ ọga ya ọgụ nke rụziri na ọ ya ejezi were aka odo pịa ọga ya, pịa ya nke mbụ, pịa ya nke abụọ, ọda pịakwa nke ịtọ. Obi mmadụ anọghị nwata nwoke a n'ime, afọ tara ya mmiri. Obere nwa hụ na ọkwa ndị be anyị si na onye fee eze wee ru ya. Ndị nne na nna biko unu ga-enyetụ aka n'ụmụ ihe ụfọdụ, zụkenenụ na ụmụ unu azụọ bifo ịkpọpụ ha, na zụọ ha azụọ bifo ịkpọrọ ha onye ọzọ, maka na ọ na nwata nwoke a na-azụrụ ya azụ na o nwere mmụọ mmadụ, na o nwere mmụọ egwu. Echeghị m na ọ ya dị ife ọga ya aka n'ihu ma efozie ịpịa ya aka odo maka na ọ bụrụ na nwata nwere egwu mgbe ahụ ọga ya na-asị ya kedu ihe merụ na ịsabeghị efere. Ọ gbara ọsọ ọga biko gbagharụ m, ọ gbara ọsọ o jee saba efere, mana ọkwụ si n'isi nere ọga ruo n'ala, si n'ala nere eruo n'isi n'ihi na o chego echiche ọjọọ. O nwego atụmatụ ọjọọ ọ kpara na ọ ya egburiri ọga ya mbịa na ọ na ogbughị n'isi iji.
ọkwa na ofuru ka o si wee kwụrụ n'ụlọ ọgwụ na-achịghasị anya ihe o mere adịghọdụ dị ya n'ikuku na-apụpụ anya na ọ bụ nnọọ na ihe o merụ na o ruru imeri na o kwesịrị ime ya nke a nụnwa bụkwa efu ga mbụ nwata nwoke na nwa bọyị esi ọgị na ada agba ya ụra iwee jewe bọyị na ihe ijere ụbọyị ụlọ ka ị na-erisi oriri inwezi nrọ ọ gaghị anya agbara gị mba ọ gaghị anya eti gị ife na ihe pụtara biko na ụmụnne onye ruo onye fụkwa ịsa n'anya na ife na-emezikwa n'oge ugbu a karịkwara akarị mpụ na arụ dị iche iche ka nkụ onye nna biko zụwa na ụmụ na azụba tinyegodori ha egwu ka ha nwee nsọpụrụ biko chịkọtakwa ha ọnụ maka ụdịka ọyị ha na-ayị n'ezi ụfọdụ ndị nne na nna na-azụ ha zụcha ọyị ụmụ ha jeziri mete n'ezi awụrụ nsogbu wee nyere ha biko ndị nne na nna ọ karịa agụ nwa gị ahụ karịa agụ debe ahụ na ọ karịrị gị kpọọ ndị nche nọ n'ogbe gị ndị nche ya enye aka isi ya ahụ na-ekopụ okonata ọnụ na isi ya ahụ na-agbasasị ọkpakọta ọnụ biko maka na onye ekotago na nke ikpeazụ a ọgọdị ekotere ya ka anyị fie na ịsa n'anya ka anyị ghara iji aka anyị jee gote ihe ya ewepụ ndụ anyị na-eke obere nwa si wee wepụ oge na ndụ oge n'iyi na-emeghị ji na emeghị ede o nweghị ihe ọ ga-emeri naanị na ịsaghị efere ọ ga-eme ya ụra ọ jụwe na adịghị ama ya ụra agụta osikwanụ m na nke ikpeazụ a biko ụmụnne ike gwụkwara ụnụ ụmụnne m biko iji ije kpọrọ nwatakịrị iji ije kpọrọ nwa bọyị ndị ọga kaba ahụ jụọ ese na agbata obi ahụ iji kpọ nwa bọyị tupu iji ajụcha mmadụ 10 maka ofu onye ihe enwetarịrị ụsara ya na ihe enwetarịrị ihe ị chọrọ kama na ahụ jụọ ese na unu ji kpọ nwa bọyị mgbe unu ji ajụcha mmadụ 10 unu ya ama nke bụ eziokwu na nwata ọ bụ onye unu ga-akpọrọ ka nwata abụghị onye unu ga-akpọrọ amakwa m na onwekwara ndị agha wee ji jụ ha egburu ọgbachi nyere mmadụ mana onye mere nji wee sị jụọ ọnụ mmadụ 10 tupu unu ji ajụcha mmadụ 10 unu ya enwetarịrị ihe unu chọrọ bifo unu akpọrọ ka unu ghara ịkpọrọ nke ya egwu unu ọ gwụchakwa nọkọ ha m n'ọnụ biko chetakwa itinye aka ebe a na-etinye aka denye ihe ebe a na-ede edemede tụsakwara m ozi a ka o doo ogologo sonyesikwa m ike na ngalaba nlekọta mmadụ midia nke ị na-esonyesi m ike n'ime ya TikTok, YouTube, Instagram, Facebook. Like, comment, share and follow me. YouTube, subscribe ọrụ m na pinye aka ebe ahụ edere subscribe na-acha red ịpinyekwa aka ebe esere bell onye bụ ihe ọbụla m tinyere inweta akara na asụsụ Igbo amaka etinyegokwa ihe onyonyo daalụkwanụ na isonyesi m ike n'ime asụsụ Igbo amaka ka emesịa